ụmụ nwanyị n'ụka Anglican n'ụwa niile esonyego n'imerube mmemme ụbọchị ụka nne nke afọ 2024 na mmemme pụrụ iche eji wee kwanye ugwu maka ịbụ nne nakwa ọnọdụ ndị nne. Nke a nwa gosipụtara oke omenala nakwa akụkọ nke gosipụtara ejirimara ụmụ nwanyị ụka Anglican dịka ndị mmadụ gbakọtara n'ebe dịgasị iche iche iji wee kwanyere ndị nne, ndị mama nnukwu nakwa ndị rụrụ ọrụ dịka nne na ndụ ha ugwu. Onye nta akụkọ anyị n'ihe gbasara okpukpe bụ Amaka Okoye ji akụkọ a wee bịa n'uju. Mgbe ọ na-agụpụtazi ozi si n'aka onye President, Mothers Union, Women's Guild, Young Wives Fellowship na Girls Guild Province nke Niger na Diocese nke Ọka bụ Dr. Mrs. Martha Ibezim, onye Archdeacon nke Ọka Archdeaconry bụkwa Vicar All Saints Parish Ọka bụ Venerable David Ezobi siri na ụbọchị taa bụ ụbọchị a na-eji wee na-emerube icheta ndị nne n'ihi na ọnụego ha dị ọnụ ebe ha na-aga n'iru wee na-enye ịhụnanya ma na-azụ na-elekọta ụmụaka wee na-agwazi ụmụ nwanyị ndị a ka ha na-atụkwa na-aga njem ha n'ụzọ nke Kraịst. N'otu aka ahụ na St. Mark's Anglican Church Enugu Agidi ka onye ụkọchukwu nọ n'ebe ahụ bụ Venerable Dr. Nnamdi Emendu mgbe ọ na-ekwupụtazi n'okwuchukwu ya siri na isiokwu agbadoro ụkwụ n'arọ a na-egosipụta na ekwesịrị ka a na-enye Chineke onyinye ebe a ga-enwe ezinụlọ nke kwụrụ ọnụ ma biri n'udo ma gwazie ụmụ nwanyị ka ha rube isi nye di ha ma bụkwara ndị nke ga-azụlite ụmụ ha n'egwu nke Chineke. Mgbe ndị ABS gbatụrụ ụkwụ na St. Mary's Anglican Church n'Odu Okpuno ebe Deputy Governor nke Anambra State bụ Dr. Onyekachukwu Ibezim, onye nke ọ nọchitere anya ya bụ onye Senior Special Assistant to Governor Chukwuma Soludo on Pilgrimage bụ ọkaiwu Obiora Nweke siri na ndị nne na-alụ ọrụ dị oke ọnụ iji wee hụ na enwere ọganiru n'ụwa gbaa gburugburu ma sikwazi na ọrụ ndị nne karịrị akarị ma na-ayọ ha ka ha gaa n'iru ma kesie ajụ n'ume ike iji wee hụ na ha arapụghị ihe ndị ahụ Chineke kpọrọ ha oku ka ha na-arụ dịka nne n'ebe ọ gbasara na Anambra steeti na n'ụwa gbaa gburugburu. Onye Vice President Women's Ministry St. Paul's Church Umuokpuoka bụ Oliakụ Lovelyn Ifeanyume gbara ụmụ nwanyị ume ka ha jidesie eziokwu na ntọala nke iji wee fesi Chineke ike mgbe ha na-ebipụta ndụ ha dịka ụmụ nwanyị. N'otu aka ahụ ka onye Provincial Diocesan Protocol Director nke Diocese nke Ọka bụ Dame Chika Osinomụmụ na otu onye nta akụkọ bụ Oliakụ Chioma Nwama, onye nke St. Mary's Anglican Church n'Odu Okpuno na otu onye na-aka ụka na All Saints Parish Ọka bụ Lady Chinwe Ọranụ siri na mbọsị ụka nne bụ ụbọchị ndị mmadụ na-apụta n'igwe wee dọnyere nne mụrụ ha ukwu iji wee gosi ndị nne na ọrụ ha na-arụpụta na ndụ ha bụ nke na-enweghị atụ. Inye onyinye dị iche iche ma ekpere ma abụ ndị nne bụ ihe pụtara ihe na ụka nne nke Emerubela. Abụ m Amaka Okoye maka akụkọ ụwa ABS.